ndị be anyị daalụ nụ kele nke na-emenụ na-apụtasịa ụnụ afụgo ife dị na taịtụl. Ụfọdụ na-ese ndịrị meseji na-asị na m ahụ ekwukewe maka ife Biafra na ọ dịka ọ na m achọghị Biafra a na-eme. Nya ka ntị ka m jiri ohere a wee saa ha. Ụfọdụ na-atị nke na m ahụ ekwu ife a na-eme, na m ahụ esonye. Mana ọha ife unu chere ụbọchị a na-ekwu okwu Simon Ekpa dịka anyị si mara na ọdụ ka aka ojie, ụfọdụ asịkwa na aka ejighe. Etu o si na dị anyị ma na ọ nọ na news. So o nwere ife mkwuru ofu onye a wee sị m na m alaika ife Biafra na-eme na notisi gị. Ụfọdụ ụlọ asị na m ahụ eshi ya broadcast na maka na m ekweta ha n'ife a na-eme. Achọrọ m iji ohere agwa ụnụ na m kwetara n'ife a na-eme, na m kwetara na nwere onwe, mana ka m kọtuolu na ọkụkọ ọfụma. Ụnụ mana mgbe mbụ emebula ife Biafra, abụrọsọ Igbo wu Biafra, abụrọsọ ana Igbo, ọ gafere ana Igbo ebe a na-akpọ Biafra. Ọ banyere ma ebe niile ịma mgbe ahụ a na-akpọ Eastern Region. Eastern Region nyawo ma Igbo ma Calabar ma ebe gasị, ọ gasịrị ọtụtụ ebe a gasị akpọrọ ebe ekwugasịrị awụhọ ana Igbo agụnyekwa na Biafra. Mana n'eziokwu onye na-achị ewuru nwanne anyị nwoke Ojukwu, mana second in command ya ewu onye Calabar Efion. So ka emechala ife Biafra, ọ dịka ọ nwụrụ anwụ, ọ dịka ọ nyụrụ ọkụ. Maka ọkụ siri ike ka ọ gbara ọfụma, bịakwazie dịka ọ nyụrụ ọkụ. Abịakwazie na 1999 ụwa zuru ike akpalitekwe ọzọ. Ụwa zuru ike kpalitere ya, o bidokwazie kpokwa ọkụ from 1999 ahụ. Ụnụ fụ na ọkụ ha bịa na-enwusi ike. Ụwa zuru ike bịa dịka ọ nakpugo. Dịka ụwa zuru ike adịghọzi ife malụkwa anụ akwa unu na ndị Kanu. Mana unu n'ezi anya n'eziokwu o nwere ụfọdụ ndị akpọrọ South taa so anyị na Eastern Region ahụ, ndị akpọrọ South taa ekwenyeghịzi n'ife a na-ekwu. Ọtụtụ n'ime ha na-emezi nke ha. Unu nenekwa unu afụ ya ụfọdụ n'ime ha sokwa n'ife a na-eme, mana mmadụ one ma one ka ha dị. Inenezi ọ dịka Biafra a na-ekwu okwu ọwụ ọgbasara sọ ndị Igbo. Anyị anụkwuo n'akụkọ na onye wetara afọ ahụ a na-akpọ Biafra something kele afọ Opigo na ọha onye Igbo. So ịbịakwa ụfọdụ ụmụnne anyị na-asị gị anyị chọrọ Igbo nation, ọ bụrụ Biafra ka anyị chọrọ. Ife anyị chọrọ Igbo nation. And n'eziokwu mụ ife nchọkwala Igbo nation, purely Igbo nation ka nchọ, homogeneous Igbo nation. Obi m adịghị na Biafra, obi m dị na homogeneous Igbo nation. Achọkwa m nwere onwe, achọ nke Igbo nwere onwe ha, mana ọ ya wụzi n'ụdị Biafra ka ọ wụrụ n'ụdị purely Igbo nation. And anyị nwere ike ya eji afa Biafra maka ijiri ụfọdụ agwụkwa na ọ bụrụ na onwe the name, na the name belong to a bigger something. Anyị nụkwara aka etu gọwansi wee chenji ebe a na-akpọ Bite of Biafra ka a nụchara lọgụ. So ife na-ewute mụ na ị na-ekwunite ife Biafra kịta, ọtụtụ ndị saịdị ọnụ na-akpọ ndị sobu wee nọ n'ife Biafra esoghozi eme. So achọrọ m nwere onwe, mana achọrọ m ya an Igbo nation.
Igbo nation of nke and Igbo nation a na-ekwu nchọrọ achọrọ m ka o bidogodo n'ime Naijiria. Ọtụtụ ụmụ nwanne anyị na-ede ekwu sị na tupu ị nwee nnwere onwe n'ihi emebisigodo ife. M nwee bilivu na imebisi ife. Ebilivu na anyị nwee idoziwe ebe anyị kịta n'ime Naijiria nọ na ya. Anyị enwewe nnwere onwe doziwe ebe anyị mekọwa ife ọnụ ịmara okirikiri ahụ ịchọrọ ka ọ wụrụ na ọha nwa ya Biafra ahụ unu emekọwa ife ọnụ. Ọnya ka njiwe ebe anyị na asosieshọn a na-akpọ ndị na-asụ bịa. Ọrụ anyị na ndị na-asụ bịa wụ ndị na-asụ bịa wụ ọsọsọ ana Igbo unu mara. Ndị na-asụ bịa abụrụ sọsọ South East ana Igbo mana ọ bụrụ sọsọ South East. Ebe ọ na ha na-asị bịa ebe ọ na Igbo nọ ọrụ anyị wee chịkọta ha ka anyị nọkọsigodo ọnụ wụrụ ofu. Ọ ife na-alụ kịta na the association ka nọ ka anyị n'ime Naijiria nọgodo ka anyị kwenyegodo ọha n'ime Naijiria ka anyị kwenyegodo n'onwe anyị mekọsiwagodo ife ọnụ. Unu na-anụ maka ndị na-asị unify Igbo ọkwa ife a ka ha na-emekwa asị unify godo ndị Igbo megodo ka ndị Igbo sụkọwa ọnụ kwukọwa okwu ọnụ kwuo okwu ite ofu onu. Ọ ife nọ na ekịta ka ndị Igbo nọkọnetagodo ebe a ka obi m dị. Andị nke a anyị nwere ike imewe n'ime Naijiria godo. Anyị eche ka anyị tisasị ebe anyị ụfọdụ ya sị woto na ya akụsasịgodo everywhere mebisicha be anyị. Ndị ọjọọ chọrọ ka be anyị nọ n'ọgba aghara ka ha wee na-ewere ife ha na-ewere mana ya enyere ha aka. So achọrọ m nation ya ebidogodo n'ime Naijiria. Anyị nwere ike ndị na-achị anyị eme ọtụtụ ife dịka rail line. Eme rail line kịta eme rail line ya ejikọsị ana Igbo niile. Ọ na-aghọta ndị na-achị anyị nwere ike ime rail line ejikọsịgodo Igbo niile ebe ọ na-asụ Igbo. Ha ejikọsịgodo nnọkọsịa na-emekọ ife ọnụ ebidogodo ebe ahụ. Ị na-aghọta o nwere ọtụtụ ife anya na-emekọsị ọnụ. Ụbọchị ejere discuss na National Assembly asị na achọ regional gọọmenti. Ụfọdụ achọghị ụfọdụ gbanwee mgba ụfọdụ agbanwee mgba ọ dịka ya nụrụ ọgụ. Ụfọdụ ofu onye ugwu o nwere ife ofu onye ugwu kwuru ebe ahụ ọ sị na ife ọ chọrọ ụwụ na-enwe ife dịka regional gọọmenti. Unu nenekwu anya ụnụ afọ na aghụghọ dị ya. Ọ sị na ọ chọghị ife dịka regional gọọmenti. Ife ọ na-achọ ọwụ na ife a na-achọ ọwụ ka ha nwa na-emekọ ife n'onwe ha ka ghara ikpe regional gọọmenti. Ndị Igbo ya agbakọ mbọkwa ụdị ife aka ụnụ ya na-eme ebe ọ na na-asụ Igbo ma n'ime Delta. Ụnụ alụkọ ọnụ na-alụkọgodo ọnụ na-emekọsị ife. A sị na anyị kọọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Federal gọọmenti anya stọpụ nwe anyị ime rail line ya aga Igbo niile. Ọ bụrụ na ịchọ ije aba etu a kịta ịpụta na Abakaliki na Ilo ma o jee na rail line ebe rail dị ịba under how many minutes ife onwe na-aba. Anyị dosiswa be anyị ọ hepụ afịa a na-azụgasị na be anyị. Ị na-aghọta onye chi ije afịa si Ọnịcha je afịa je Aba onye je chewe na bọs steshọn. Ndị ya agbakwa bọs ya aba bọs. Ndị ya agba bọs ya agba bọs. Ụfọdụ agba bọs ejiwe ndị ya eji rail. Ife adịgodola anyị mfe enwe South East economy. Unu need permission from Nigeria ime nka idozi ya n'Igbo maka ka ngwụ na eziokwu. Ọtụtụ oge ka anyị na-eche federal gọọmenti mana nsogbu anyị dị na ndị na-achị anyị. Ụnụ ọnụkwolu dị ego mgbe a na-eme elekshọn. Ụnụ ọnụkwolu dị ego Peter Obi kwuru ofu lokal gọọmenti chairman na-enwe. Eweta ego ahụ ụnụ ọmakwa ụdị mgbanwe ya adị mazi ele gọvanọ na-enwe ma ndị nọ na seneti. Cheki enyi anyị na-achọ anyị na every time Nigeria marginalize. Kedu ife Nigeria mere anyị?
allocation niile anyị kwesịrị inwe anyị na-enwe. Ị na-aghọta? Allocation niile kwesịrị inye ndị be anyị, a na-enye ha, ndị gọvanọs anyị, ndị seneti anyị, a na-enyecha ha ya. Kelee ebe ọ dị. Ụbọchị a ka senetọ Eziafe ya, even many ụfọdụ senators emeghe. Senetọ Anambra nke APC a Eziafe ka ọ dị PDP, nke a zọbụrụ gọvanọ. Ụbọchị a ka ọ na-eke ife. Ịghọta? Ife okelu gosiri m na ụdị ego na-aba ndị seneti n'aka kwesịrị ịbịa steeti ehika. Anyị agba mbọ jidesia ndị na-achị anyị. Anyị nwee ike inwetagasị anyị nwee ike ime ife. Ọ bụ na ndị na-achị anyị na lower level chigodolo ọfụma, be anyị amakarị South Korea mma. Ọ bụ na gọvanọ mee nke o kwesịrị ime, ndị local government chairman mee nke a kwesịrị ime, ndị nọ na senate ma local ma state house of assembly, ndị nọ na senate onye ọ na mee nke o kwesịrị ime, we don't have a problem. Mana every time ma ndị na-edeceive anyị na federal gọọmenti, ka ife federal gọọmenti ya emekaịla anyị. Federal gọọmenti kele ife anyị emekaịla anyị. Ụfọdụ asị nọ seaport. Kịta seaport abịabeghị, mana seaport dị anyị nso. Port Harcourt, anyị izue Port Harcourt. Make sure na anyị na-eyuzu Port Harcourt. Make sure na anyị na-eyuzu nke Akwa Ibom. Ndị a dị anyị nso. All na anyị dị serious idozi ibe anyị. Anyị need federal gọọmenti. Anyị need her. Ụnụ akwụsị itinye afịa na Lagos. Si na East webatawa afịa ọnụ. Unless na onye nwere warehouse ya dị na Lagos, na ọ chọrọ ị na-eyuzu Lagos. Ụnụ ebido tinye afịa ka ọ dị abịa na port. Ụbọchị o nwere ụgbọ bịala. Ụgbọ a juru eju dịkwa ka ndị a na-abata na Lagos na Rivers. Ọ bịago ugboro ebuọ kịta. Gosi na ebe ahụ na-emepetụ na ụnụ asịsị na federal gọọmenti na marginalize anyị, ka anyị jidegodu ndị nọ anyị nso na steeti level anyị, ka anyị jidegodu ha. O nwere ọtụtụ ife anyị nwere ike ime within state level ya eme ka anyị gbanwee. Ndị be anyị, ọnya ka m ji sị na m laikiri Igbo nation nke ebidogo doziwe n'ime Naijiria. Chineke eme anyị apụ n'ọdịnihu, anyị enwe nwere onwe anyị, mana ka anyị jidegodu ife anyị nwere kịta doziwe be anyị. Ụnụ na-aghọta? O nwere ebe Pọl sị anyị na-eche Jizọs dịka ndị ụka. Ọ sị, but whatever your hands find doing, do it. You understand? Ọ sị, whatever your hands find doing, do it. Ịmalụ nke ị nwere ike ime, ị na-emegodi ya. Ife aka nsị ka m gwa ụnụ n'ụtụtụ ndị be anyị nwere ikikere idozi be anyị without federal government. Ebe aka nsị ka